Ndị Igbo so onye na-akara aka ya otu na-etute ị ga-ahụ onye na-etu n'ihi na otute ọ ga-agbara mee, mana onye ahụ na-etu ya dịrị difficult itute abịawo problem. Mana ndị a na-eji anọghị stress no difficulty piam ha enwetala ndị ahụ amaghị eme, ndị nwere ọdụ amaghị anọ n'oche na-anọkwanụ. ị hụrụ ihe a na-agba ashị ore ekele a lot of people. Ashị chains of lies. Ewere ashịken atọ were cover ashịken, ewere ha ashịken were tọ were chains of lies a cover ya. Ebido ịtọ ya taka ga na cover ya, a na-ehide ya aja, a na-ehide ya aja, a na-ehide ya aja. Obido epue a lot of questions epush ya. Ebe ịsọ wote we ji wuru ote. Ị gwara m ote gịnị mere o ji wuruzi ote? Ọhịa eji mara gịnị? Ashị ejiri ashị nọchọ. Ha epushie ihe na-epushi no questions. And because ọ ashị emenwe ya ka ọ kwụrụ, ọ gaghị akwụrụ. A ga-ajụgide questions after questions. Ọta ha shi pushie, ewere ashị cover ashị ke, ewere ashị cover ashị ke, ashị akarịa, ashị kpuru ibe ha, ashị ka ekpuru ke, ashị ka ekpu ke. Align ya up. Otu a ka ha ga-eji push ya dịka ashị ekoro n'ubere dị iche iche. Ha bịa kwupụtasha ha epush gị no questions. Ebido jụwa the question, agaghị enwetakwa nsa n'ihi gịnị? Ọwụ ashị ejiri hiwe juo ashị. Enwenye gị na ga-emenwe ihe gị dị plan, gị hụta datin na ndọṅụ. In fact, Chineke jiri gozi gị. Ọ gịnị ka ị ga-eji were ashị na-agba ya ogige, were ashị na-agba ya oge, akwazo ebe akwazo ebe. Ịnụ ngala ugbu na enwere nwoke gị na-emeka ihe, enwere nwaanyị gị na abụọ mmega ihe. Oge agaala mgbe nwaanyị ga-alụ di asị ihe ọbụla ọ hụrụ na di ya ewere. Nwanne m nwoke ekwekwala mmadụ ọbụla deceive m. Oge agaala mgbe a na-asị di rugo ya edokwe anya na ya di rugo, mana everyday ka people shi na marriage na amapụtashi. Enwekwara onye mapụtara na nwụrụ nọ, kama enwere som na-ekwe ha amapụta nwụrụ n'ime ebe ahụ. Enweghị onye mapụtara nwụrụ nọ. Ndị m na-eblem ọwụ ndị na-amapụta ute aka oghe ga-enwapụga from onye idependent na onye na-enye do ụfọdụ na-awụ ọsọ ndụ. Ị gaghị asị na enye gị nwere ike na ịga nga onye anwụọ mba. Enwere ndị mapụtara na ha emewe ọfụma, nwee ndị mapụtara na ha alaghị ohe ụwa azụ. Ga-emapụta mara na ikpe isi onwe. Fend for yourself. Mana ụfọdụ ndị mmadụ epush wele ibe ha n'ime marriage ha na abụọ nọ. Ịkpa ha aka n'obi ha asọ dị egwu godina. Enwe ihe nọ na street. Enwe abaga street n'anya ọcha na enwere ihe tụgagaje na street. Ụfọdụ woso ndụ ka a na-agba aba na street. Ịnụ ngala ugbu ene oruwele ṅụ ihe kwesịrị ikwu ị gaghị ekwu, ihe kwesịrị ime ị gaghị eme. Akpa ha aka n'ọnụ gị si gị dị rugo. Gị wụrụ nwaanyị gị si mma mara na ịpụta ugbo na nwoke na ahụ ugbo oghere ṅụ n'ochio na ọ management ka imegonye gị na ya abụọ bi. Hello. Mee ihe ị kwesịrị ime ma ọ fọzie na iji ekwe ha omume. N'ihi na ọwụ na ime ihe ahụ ị kwesịrị ime, that is where it will haunt you ma ịpụta finally nakpute n'ime street. Ga-ewuru nwa agbọghọ. Enweghị di ṅụ mere nọ na marriage. Onwe ihe ọbụla di mere. Nothing. But because no jize ego to shi jiri and nwa ha ka na-aba anya gị ifile na ịmapụta nwakpo na street na ị ga-ahụ ndị ka dị ahụ ma ọ wụ na ọ da ebe aka onye na-eme mistake. Mana ịnọ enwe violence or enwe ashị na-ahụ na ịdịghị safe na this marriage. Anything can happen. Gị na-ahụta na ụjọ dị gị. Onye gị na-eno na-eme ihe gosiri that na enwere ihe ọ chọrọ bịa n'aka na na-awụghị ihe gị na ya abụọ kwesịrị ijide marriage. Na onye ahụ chọga ihe ọzọ ga-egbapụ ọsọ ndụ. Mmadụ agaghị asị na enwe ihe na street because enweghị ihe tụgede n'ime street in the first place. Ọsọ ndụ ka onye ahụ gbaga. Ịnụ ngala ugbo before gị na-etreat onye gị na ya abụọ mega ihe na ọ dị na ọmụọ na nwa ọ dị ekwenkwen ihe na street ọ na-amapụgakwa na ọ dịkwa na izi ịtụte dị ihe a na ihe ụfọdụ ụmụ nwoke na-eche. Ụfọdụ ewerela eme mistake na amaghị otu esi correct. Gị filie na see finish
ịma nwunye after ụmụ ole ọkụkọ ọ ga-ahapụkwa n'akụkọ highest ọwa akwa ka ọ ga-ebe highest ihe ọ ga-eri no time ga-egarị ya na ọ ga-edenwekwa isi hello mgbe ọ ga-awụpụ before ya eme na fom agwa na onye a ga-ahapụli ị gaghị ekweta. Stop pushing people. Echewela na ịdị in charge ọ na ichekie gị mee ihe nghọta ọ ga-efevọ nwa na-adịchakwa like that. Dịka m kwuru, ndị Igbo si otu na-anaghị etute oji na ama ha eme, ndị nwere ọdụ ama ha nọ n'oche mara mee mana isi ga-eme apply si finish. I know him, I know her. Onye akwanye onye na street ya pọn street kwa street akwaka ndị mapụrụ na nso what ọ dịkwa n'izi ịchọta dị akụkọ ma onye mụ na ebi ọwa ọkụkọ gị na-ekweshi mgbe ọsọ ọ ga-efo n'anya fo ị ga-asị nụkwanụ mara mee agana m ekwucha hapụ egwu na ihe m kwere ekwu. The next video ga-abịa nna gị drop now onye ha ọnụ ụka pụrụ m n'aka ha napụrụ m okwu ọka so mgbotowa m etile na m ga-agbotowara ya ọnụ ụmụnne m onye m ọnụ chere na the next video udo dịrị unu.